ọkụkụ na-ahụ ya ka onwe gbuo mgbukodo ọnwụ gburu nwaanyị na-abụ ime ka onwe gbuo mgbukodo okwu na-agwa ya mụ onye wee ezi biko dela agwa ebe biko kwadebezi n'ọgwa na nwa ga-ahụ ya mụlịa n'ọgwa na nwa ga-ahụ ya mụlịa nwunye Uchenna nwaka machine na-eje ezi ogele bụ nọ nwunye Uchenna nwaka ya ma na-eje ogbuechi dalena Ngozi kanago mmụọ Ngozi kanago mmụọ Ngozi kanago n'ụba alele Ngozi kanago mmụọ Ngozi kanago mmụọ Ngozi kanago mmụọ Ngozi kanago n'ụba alele Ngozi kanago mmụọ Ngozi kanago mmụọ Ngozi kanago mmụọ N'igwe eje na eze mmụọ ọnwụ egbu oke ozi egbu ọnwụ gbuli ihe ọmụhụ Ngozi ka ejenụ isi buka na-eli esi isi buka na-eli ya ọnwụ egbu oke ozi egbu ọnwụ gbuli Ngozi ka ọ na ala na-azụ nwa ụgwọalụ nya mụrụ onye wee nwanne m nne mmadụ bisi megene agwọ mụrụ Ndụbụisi Ọkamgba ahụ onye mmịata na m nnọọ mụ na ndị egwu m nọ na mmụ egwu anyị nọ n'ilo igwe na-eje nne m oti egwu na-echiere nwanne m afọ m ụlọ Chinedu alịbatị nwụ dalọ nnọọ agbata nji ala na-azụ nwunye agbata njin ejiri Igbo isi welu ugo na-etu ugo dalụnụ ndị nne m ama ọkwa iso arobi n'ọgụ ọnwụ egbu oke ozi egbu ọnwụ gburu nne onye wee na-eje nwanne m onye wee biko dela agwa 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 daalụ nne m my sister agwa m ụlọ ebe anyị Chukwu atiasikaralie mụ na gị bụ nwanne nna gị tọlụ nna m na-abụ nna onye oge adịghị mma eji ome ọgọ nnọọ onye we mmanwụ abịago ibe gị na mmanwụ abịago mụ na ndị egwu m so bịa onye wee daalụ nne anya kala ka nwanne m odoli ngwụlọ mụ na ndị egwu m ya bịa ọgwụ na nga ịkpọrọ m ka m bịa igwe ezi ọchị ọrịa igwe n'enu ọchị ọrịa igwe ezi oyi mee mmadụ ka eji ebi enu mmadụ ka eji aka eji ọmọgọ nwanne m igwe
phone one make okwa kam ne ga dele mo e ga de lo le sa chikelege mo oji phone mo ige nyewe mu phone ebi ji phone mo ko mo je lobodo nwe mmeli ije lobodo nwe mmeli o igbejo na mega ngwino na Delta State muna ngene ade na ma before him travel tuwe megi wa ya me oji lute ya ka o lejeno iju aboye na sona iju aboye na sona iju aboye na sona iju aboye na sona ba iju aboye na sona iju aboye na na iju aboye na sona Ubaka fine bobo what nature what do Ubaka dalon and dinner fine what nature Ubaka Dejenu Ise dalo no ise owelu madu ko ye welego madu ko jage eje kumbelis oje kumbel obulu na sege one number one number I went with her. I went for come back. All I have to go. Ezu yeku. Wewe modo Anam. Isi welu gombana. Unamina ndi egwu ekeneligi. Dino Onyeway na ade na mma na kiji tiele aro. Alenu. Isi buga de eliesi iju aboye na sona ba iju aboye na sona iju aboye na sona iju aboye na sona ba iju aboye na sona iju aboye na na iju aboye na sona it's a big show. One more bar, ice block. Where's your big one now? Mr. Demis, Joseph, one more bar. Where me at over there's a more. Udoguni aluma kogirase. Easy way to go, man. Onyeway. Joseph one more by. Uyami atobo daza. Mr. Demis. Joseph one more by. Uyami atana monwa. What never that more by. Well. What never more by. Joseph onu mekene yi. Aja. Dalo namo. Isi welu go get tiri. Dina chigi de nama. Ese Joseph one nam. No well iveji wo ya. No well ngbe dilo potalama mana chigi to lazo. Ezi echoya di nisisi.
iwe na-emerụ odogwu ejesi ya dị n'izuzu iwe mekọrọ nne m odogwu ihe ọmụ ọgọla nwe ya nakwazi awọ mụlụ boki dejine awọ mụlụ wiz awọ mụlụ eze wa ọmụlụ ụzọ nwa ya emesie nụ na ị ga-eli aka nwa gị ọmụlụ ụzọ nwa ya n'ụwa ị ga-eli aka ụmụ gị mmadụ ụzọ nwa ya ọmụma ị ga-eli aka nwa ya n'ụwa onye tara ahụ ga-eli ahụ ọ tara onye sụrụ ọbịa ga-ata ọka onye wee kedu ebe ị nọ kedu si na onye wee o jeli ka o bute akpa ego n'ụlọ o jeli ka o bute akpa ego n'ụlọ o nwere ka ọ ga-esi dị ọ bụ na mbịa bụ onye wee ndị nwe gbara aka na ọ ga-ata ntị alụ ọ ga-atakwa ntị ihe ọmụ ngozi ka aka anyị na-agwa ọnwụ bụrụ ngozi ka ọ na isi welu ugo mba na 221 eze 221 dede nwanne iri na-eme malụ ga-arụ iri na-eme delego ezi 221 isi welu ugo na ọkwa aka m na-ego adị eze na-ego adị ijuwa bụ onye nọsọ ijuwa bụ onye nọsọ na chukwudia ijuwa bụ onye nọsọ na ijuwa boye no so ijuwa boye no ijuwa boye no so na bano ijuwa boye no so na ijuwa boye no so na ba ijuwa boye no so na aish bana ego no ọ dịgoro si na hotel room wepụta arobi nago ejo mmemme onye nwe mmanwụ ekere yi isi welugo bịa ka na onye nwe ọkwa aka m ka m na-akpọ onye nwe ejo ọrịa ka ugwu alịalị ọnwụ gburu nne mụli wite mbọ eji ebiko jiri nwayọ ọ bụrụgo 15 days ọ bụrụgo 15 days ya ka mmanwụ ga-abịa be gị ya ka mmanwụ ga-abịa be gị oge adị na YouTube oge adịkwa n'ịntanetị isi wee lugo itemba isi wee lugo itemba ugo shimele zema nama oge zemulu nenu onye we mmanwụ apụgo ọ bụrụ na mmanwụ apụgo anyị ga-akwụsị ego ka ọba
Oshimele is Onyeway. Welcome, Negade. It's a Negade. One more with them. Nice. Good noise. Acquire. Ndị mmọnwenta Umuikwu Anam dabụ ndị be webe na-abata ịkpọ ọkwa bụ ngosi ka na-ewe nwụrụ anwụ. Ndị mmọnwenta anyị na-ekene unu. Mmọnwenta nnọọ ndọkwanị nnọọ. Aish. Odegbe. Oseji robo dama. Ijole na mmụọ dị azọ ọgbọ nínú wa. Egwu mụ ekele ndị mmụọ enweta ọgbakọrọ. Egwu mụ ekele ndị mmụọ enweta. Iwe chiri ka ozi elu ode n'ụwa. Nwata mụ hụ n'ọgbọ wita mba. Onye etinye m ego n'isi. Kedu ibe onye etinye m ego n'isi ho? Ego na-akọrọ dada n'isi. Na ka onye etinye m ego n'isi. Nwa m wita mba. June 16. Kona eme child education. Nice. I nabatago ndị mmụọ nweta. Sị chọọ ọlụ ọcha. Si chọlụ ọcha, a nabatago n'ụlọ. Onwere ebe ọzọ anyị eme. Anyị ekele ndị mmụọ nwata. Wite! Enene wite! Wite! Enene wite! Wite! Enene wite! Enene wite! Ijolala. Dejo. Dalane. Isi elu go mmanwụ. Enene wite mba. One day Sunday white. One day be adure. Be money. Ojuwa MM. Obelogo melu moke mu no ge melu moke mu. Keduma ka chugu dela. Odamba. Eje sobo money. Ode toluju iga. June 16. Kaigo liye. Muna ndi egwu mu ga abia. Aya galele ya. Nice. Ewe, dalo wanna. Ejo ewe. Ebigi bi ko welu ndidi. No one no ga ahoya mulia. Isi buga ni Elias. Ogumba sika mmadu ji bi ahoa. Ogumba sika mmadu ji ana. Awon gbuli yomo. Ngozi kaka ya na acho. Awon gbuli. I don't know. Mama na mo oh, mama na mo oh. Mama na Ngozi kana go mo oh, Ngozi kana mo oh. Ngozi kana go mo oh, Ngozi kana mo oh. Ngozi kana mo oh, Ngozi kana mo oh. Alewe. Isi welu go ye. Uta badalo. Enene witamba. Jada
This is a big nigga. Nice. Odoguru akewe. Mo jelo bodo nata. Big big nigga. Big big nigga. Big big nigga. Big big nigga. Ijo ya bile Iju aboye nasiona. Iju aboye nasiona. Umwazia. Aleka kutile mwaya. Amara nge pass as. Duto ne no mugo. Na kiji no love open with. Asi double 1000 want take na with ba. Na ki woji wochigi. Olili nwa dị na moto. Pop gị nwa mama ine na enwe itemba na pop na bazia. Ine na enwe itemba na pop na bazia. Ọcha. Okwa ka m ne gade. Ọcha nwanne ma. Ibi che mo ga-egbukwa na gị o. O jide onu na mi. Kogeli akọnarị ni ya. Witamba, ice. Ini witamba. I'll follow go 15 days. They know him, my you me don't know one them. But allo, is he well good? Allo, oh my God, they got them. They tell you. Black is I am. Bye, Baba. Tell that one them. Akana mogo na lungozi. God bless us. Onume kelegi. God bless. Keduma ka huno man. Oh my God. Okwaka ne God. My baba. Obraka ejoyemo. Oyo obraka lesi. Obraka. You listen Delta State. Biko kene Simon. Osai won do aga na ndenna. Do na ndenna. Na bi go moto. Oji moto mo go ma. Simon o do aga mo go no ga de. Keduma ko di play na bata isi. Omo go no ga de. There's a one. Udaka, Bama, Udaka, Bama, Udaka, Bama, Udaka, Bama. Is you all you go? As you who know man, Omalo ne buya. Obi Junior, one game nigga. Dejenu, no ejimele de gambodero. Abi ya. Benikezio ego gi aputago global ego gi aputago international Engineer Fidelis dogu benikenia ni benikena nogu madu nogu mo oye igwebika papa lol mo ujelo obodo nasa odogu na Sri Lanka ijelo obodo Igbo wanata inata alo Nigeria akala
aka gị nwetawa ebe injinia aka na-alụ ụlọ ọchọ mma ibe ji laiki aka onye ị ga-emelụ foundation ị ga-egbuli ya ewu ọwa ha na onye nnọchielu gị ụzọ ka ndị isi ebe onye ahụ na gwa aka m ka na-abụ onye ji na fidelis gwa aka m na ị ga-adọ ọmọgọ isi olugo na olugo nwanne m bediki ezu imo ọmọgọ kuno man kuno man ọmọlọyẹ na-egbu ya ebu injinia nwa fidelis ọkwa aka m na ị ga-adị ọkwa aka m na ị ga-adọ kedu maka nwanne m nwanyị eji m n'aka nọ n'ọfụma ịnalụ oke n'elu m ya senu ya m ijulesi ya dugu ego mogo kwa kam ne gade ebu injinia dugu papa lela kwa kam ne gade ebu injinia nwanne m aka na alụ n'ọchọ mma ije oge ala bụ ije ego like an academy oyi ji na nwanne m ideli si ezi ọma igwe ji ọnụ amaka no noise CEO Skyface Hotel and Suit obele oge na ọya dị mma n'ọdịgo mma dị ime ebologo gwụla anyị na-eche deti ka anyị na-eche ụbọchị ọ ga-agbọtụ eji onye ewe nwanne m ebighị mmanwụ abịago obe gị ahịa kara aka odeli nwa gwụlọ gwaka m ka na-abụ onye ewe kwadebezie ọnwụ gburu ihe ọmụ ngozi ka abụọ m ụlọ ọmụmụ anaghị ọnọnwụ gbuli ọna ogwu na-agwọ ya m onye ewe kwadebezie ọgwanị nwa ga-agwọ ya mụlịa amụrụ nwa adị anwụ ọhụ ụgwanị abụ nwa eloto onye mụlịa na-enu ụwa na-eje nwanne m ụgwọ aka m ga na-abụ onye ewe odogwu na ọrụ aka ugwu alịalị ọ kpọrọ mụ na ndị egwu m ọ sị na ndị ya nwụrụ anwụ eze ndị abọga onume ekene gị nwanne m n'enu youngest eze youngest landlord ibe emere ka eji egwu ya a na-azọ ọrụ eze azọ na onye ji mere eze ga m ọkwa aka m na ị ga-adị onye wee biko leta ụmụnne gị ebe ọ bụ na nne gị anaghọ mmụọ ọ ga-abụla anya gị na ndị mmụọ ị ga-abụla anya n'enu ụwa gị na ụmụnne gị ọkwa lekwasị mama gị ibe akwakwuwe enwe ka ị ga-aghọta ọmọgọ ijugu nna dalụnị ẹrù ọmọgọ akẹ́nà ọmọgọ iyo chúwèé iyo
na-achị gị dị na mma Onyewe gị na-achị gị dị na mma onye ọma gị na-achị gị dị na mma otu isi agwa mama gị ụmụ gị agwago ụdị a otu isi agwa mama gị ụmụ gị agwago ụdị a obi onume ekene obi onume ekene gị obi bịa o jide onu nyame ka oge ele akọnarị na ya ibe iji ma ọ ga-egbugwe na gị n'elu ụwa oluka oge egbu gị n'elu oge egbu onye imela ọgụ ezi onye wee anyị ga-eji ibe nwena ọ bụla ọkụkụ na nga ahụ na ọgwa na mmanwụ bịara ibe gị ọbacha onwere egwu ya ezi onye wee ebighị ibiko dele agwa gị na-achị gị dị na mma ego ji ọlụ ewu na-esi ite ebite na-esi ewu daalụ onye wee ọ bụ na ịgbọsụ nya m ego ị ga n'akụkụ maka ego gị aba na nke m eme na arụ ya ma oye ọ bụrụ na ịgbọsụ nya m ego na ị ga-aga n'akụkụ ezie maka nke gị aba na nke m maka ibe mmadụ awọ ibe onye ọzọ onye wee daalụ Makonga asage ejo dibo mmoba jili nwayo ata na obu oge ememe na 16 onye nwezie aish onye abeje bite lapo oge ememe na 16 onye nwezie ego onye abeje bite lapo o nwere ibe na agbo lapo nne m oke oji bulu no Sengere. Ada okuru lapo. Ejo digbo moba. Akwanyanyo. Wayo tareta kuma. Ata modami. Ata modami. Ejo akwanyanu. Odogu na Subaru. Odogu akwanyanu. Wanne to ni woye. Ukwa kam na ega ade wanne. Mba ye kwani ego. O makaro wanne yi. Ejo di ko mo ba. Kuzo ejo. Kai ke do chugo okeji. Mba na ga. Okeji na emeli okuke. I got to run into 16 go ya mama. O kwesịrị ka ji ego ka ji desi ego. Onye ga-ahụrụ m ụgwọ ebe m ga-alarụ. Nne ni ewu itamba.
Where's it? Where's your dog? Where's your target? One number. What does your boy some more people? On she got a logo. On she. Who's over she? On she. Ejo digbo moba igwel mo gwavu na bogu ndi eze obeloge charge aya ejo digbo moba ilise kede ndi otu ahe ndi o mana college dogu nwa moba edu maka dancer eje nwa mbunyo odigo ma tarita kume ozo number 1 afugo ichena eje maya kolo ba eje maya kolo ba yabo digbo mo ba eje digbo mo ba nenu maya kolo ba no ya iso iyo no be somebody agility Okushikome daje dancer choya cho daje choya cho olugo aiwo yewo ash ozo mema emo nenu oyewe onwe bu okozebu awon buli amu ngozi ka oyewe ni gadi lolisa onwe bu okozebu awon bulu ngozi ka iyo mu ngozi awon eloma. That's a fine boy. Ubaka noraka. Odogu noraka ugwale ale. Isi gwelugo biaka n'ibiji mo ke bugwanago. Chinasa woja ago. Ozo patoski. Dejo. Ubaka negade. Jile nwayo. Bodu meka nage. Ezo wanamba. Isi gwelugo waje. Chinasa woja ago. Ozo patoski. Adeli romadeli. Iti romado esiome. Imezu kona ma odi ati aro sasa wonye mado ganje bia mu ihu eji onye we
ọ bụ ezi ọgọ gị ji na-asa nwaanyị agụ ọgọ bụ chi onye nwe biko delu eji ebiko delu agwa n'ọgwanụ nwa gị ahụ ya nwụlịa onye nwe ọnwụ egbu oke ozi egbu onye nwe ọnwụ egbu oke ozi egbu onye nwe kwadebezie ọnwụ gburu nne mụrụ gị ya kị na-elele otu ya landlord ezi youngest landlord youngest ezo ahụ udogu udumekene gị India burgers ezi India burger na taba udumekene gị ijokirijo ọ bụ na isi ejugo echo wee na ntutu kalakale nne enwe gị wetadara nwanne ụdalụ mama m oke ozi ebe anyị ga-echi eji ewule ego chima kongo onye bendik nụ a bendik mọni ka ewo ya ewo ịjọ mmanwụ onye bendik mmanwụ eze n'iso na-ejege nje ya ịjọ ọkwa aka m na ego adị eze na ego adị eji onye wee ọnwụ egbu oke ozi egbu ọnwụ emalụ ọnwụ emegalụ ọnwụ emalụ o ji gbuo nnọọ mụ ọnwụ emegalụ ọnwụ emalụ daalụ daalụ isi welu ugo asị retalụ hallelujah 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 ọnwụ egbu oke ozi egbu bendik bige onye bendik onye ego jụrụ oyi isi elu ugo na-eju onye ji mele eje ga-abụ eze CEO onye bendik nwanne m decha ego gị apụtago international ego gị apụtago international ego gị apụtago international n'onye chi mele ga-abụ eze bendik nwanne m ọgbaka m na ego adị ibe iche m ọ ga-egbukwa nnago bendik ezi ohe m onye azị ashọ onye azị a na-ahụ ụgwọ azaghị na-ahụ ụgwọ onye ji mele eze ga-abụ ọ ga-abụ eze n'ụwa pụtara bendik ezi ohe m ego ga-apụta bụ international three piece of gọmegbu na mụ Drancho ezi onye we chedo ntị na ndị agwa gị okwu chedo ntị gị n'ụlọ omemme na-emelu ogwu omejọ na-emelu ogwu ka na-agwa gị onye na
na-eme mma na chukwu kelu ụwa amago ị na-eme njọ chukwu kelu ụwa amago ome mmadụ emele onwe ya odogwu n'ọra ka mmanwụ ọra ka ụgbọala ya ala Uyami ekene gị na Uyami ekene gwala iri na-eme mmalụ gị arụ eji ekwasie nne gị ogologo ndụ na risika gị na ụmụnne gị ibe akwa akwa ibe nwe nwe ị ga-enweta n'ụwa gị mmegere gị edoma onye ụda egbe ebe ego emibe siri ike na-ana mụkọ na aga agbọ gị maọbụ agbọ ya mee udo bụ ezi ọhịa m osisi yiri obodo ama udo bụ ezi ọhịa m osisi ejiri obodo ama mụ na gị soje Leki na nke Boki mụ na gị soje Leki na nke Boki Boki ọhịa aka onume ekene ya Boki mmanwụ odogwu a na-agwale mkpụrụ n'ụba odogwu Boki na onume ekene ya egwu tili Boki nwaonye aka ijele na mmanwụ na-azọrọ ọgbọ egwu na-etili ya Boki nwanne ewuzi onye aka ezi eso ụrọ gara mmanwụ nwanne eze wanụ onume ekene udo bụ ezi ọhịa m odigbo nwa mmadụ bụ eze odogwu na odeni ọnụ na-egwunye igbo osi eji ruo obodo ama ka ike na-ebuchi buchi nwoke dị onye buchi nwanne m buchi nwoke dị anyị jere Leki 2 days Boki bụ onye isi anyị jere Leki onye aka m ubuchi ka anyị jee second dance mụ na ndị egwu m n'ụda ekwe anyị jere Leki ndị ife na-agala ọfụma na babi na Leki Lagos adị pọpụ ụwa na-agba na babi na Leki Lagos adị pọpụ ụwa na-agba na babi na Leki Lagos uzi onye aka uziri na Leki Lagos Boki onye aka odogwu ebe na Leki Lagos onye aka m kpuchi odogwu bi na Leki Lagos chuma nani odogwu bi na Leki Lagos isi welu odogwu onume akara gị ọmọgọ na ala ngozi a ga-eji iwe nwana a ga-ejikwa iwe nwana egwu bịara obi ọgara a sị na onye eliri eli ọzọ n'ọba na youngest landlord dị na-achị gị dị na mma dị n'ụwa nke a mmụọ nọgọ onume ekene unu anyị ejewe obodo Thank you. Dịka anyị na-ekene Chomo